Bụghị unu onwe unu zitere m n'ebe a. Ọ bụghị, ọ bụghị unu onwe unu zitere m n'ebe a. Ọ bụghị. Ọ bụghị unu onwe unu zitere m n'ebe a. Ọ bụghị, ọ bụghị unu onwe unu zitere m n'ebe a. Kama. Kama ọ bụ Chineke, kama ọ bụ Chineke. Ya. Ewutekwala unu, unu ewekwala iwe dị ọkụ, n'ihi na ọ bụ idebe ndụ ka Chineke ziri gaa n'iru unu n'ihi ụbọchị ndị a. Ewutekwala unu, unu ewekwala iwe dị ọkụ, n'ihi na ọ bụ idebe ndụ ka Chineke ziri gaa n'iru unu n'ihi ụbọchị ndị a. Josef bụ nwa Jekọb, nwa nkọ mụrụ n'agadi. Ọ hụ ya n'anya karịa ụmụnne ya. Ụmụnne ya ji wee kpọọ ya sị, ha were ya resi ya ndị Ismael, ndị na-azụ ahịa n'ala Ijipt. Josef erute n'ala Ijipt. Nwunye Pọtifa ebo ya ebubo, ewe tinye ya n'ụlọ mkpọrọ ebe a na-edebe odibo ndị eze. Obi ihe ọṅụṅụ nọ na mkpọrọ, onye osite nọ na mkpọrọ. Ha abụọ rọrọ nrọ ha. Josef akọrọ ha nrọ ha. Obi ihe ọṅụṅụ ka ọ gwara, sị ya, "Dịrị gị mma, chetakwa m. Esi na Hibru kpọta m n'ebe a. Ọ dịghị ihe m mere, lekwa ka m bịga laghachi n'ọnọdụ gị. Biko hụkụtakwa ha n'iru Fero, gwa ya na onye aka ya dị ọcha n'ala n'iyi n'ụlọ mkpọrọ. Ya dịrị gị mma, chetakwa m, ka e wee kpọpụtakwa m n'ebe a." Eze Fero rọrọ nrọ, Josef akọrọ ya nrọ ya, e wee mee ya onye isi n'Ijipt, onye na-elekọta ihe oriri. Ụnwụ dara ebe niile n'ụwa, nwa hụrụkwara na Kenan. Ụmụnne ya wee bịa n'ala Ijipt ịzụrụ ihe oriri n'ala Ijipt. Josef ahụ ha, kọta ha, ma ha amataghị na ọ bụ Josef. Josef ebo ha ebubo, "Unu bịara nledo n'ala Ijipt." Ruben. Ruben ebisa. Simeon. Simeon ebisa. Levi. Levi ebisa. Ha niile. Ha niile wee bisa. Ee. Ọ dịkwaghị ndị ọjọọ anyị bụ onye nwe. Ee. Anyị bịara ịzụ nri anyị. Nri anyị gwụrụ agwụ. Nna. Nna mụrụ anyị ndị ikom 12. Otu. Otu nọ n'ụlọ. Ma nke ọzọ. Nke ọzọ nwụrụ anwụ. Okwu a wee wute Josef, ọ mata na ha bụ ụmụnne ya. O jide Simeon n'anya ha, ke ya eriri tụba ya n'ụlọ. Laanụ jee kpọta nwanne unu, mgbe ahụ ka m ga-ama na unu na-ekwu eziokwu. Mgbe ha laruru nri ha gwụ, ha wee kpọrọ Benjamin bịa. Josef wee hụ Benjamin, o wee mata na ọ bụ nwanne ya. O mee ya bee akwa, o jisi ike jide onwe ya. O wee mere ha ihe oriri, ya na ha wee rikọta ihe. O were iko ahụ o ji aṅụ mmiri tinye ya n'ibu Benjamin. Mgbe ha na-alapụ n'ụzọ, ọ sị ndị ozi ya chụwanụ ha. Ndị ya ezurula iko, iko m ji aṅụ mmiri. Ha wee jide ha n'okporo ụzọ, wepụta iko ahụ n'ibu Benjamin. Ha kpọrọ Benjamin lawa, ha niile wee laghachi n'Ijipt. Ruben, Ruben ebisa, Simeon, Simeon ebisa, Levi, Levi ebisa, ha niile. Ha niile wee bisa. O Ọ dịkwaghị ndị ọjọọ anyị bụ onye nwe. Ee. Anyị bịara izu nri, Nne anyị, nri anyị gwụrụ agwụ. Nna Nna mụrụ anyị ndị ikom 12, otu nọ n'ụlọ, nke ọzọ nke ọzọ nwụrụ anwụ. Ha malite ịta onwe ha ụta. Ọkwa ngwakwara unu agwa unu, egbulanụ nwanne anyị nwoke, ọ bụ ọbara ya na-eme anyị ihe. Ha amaghị na Josef na-anụ, n'ihi na onye nsụgharị asụsụ na-asụ. Mgbe Josef nụrụ okwu a, ọ chọwa ijide onwe ya, ma o nweghị ike ijide onwe ya. O wee bee akwa sị ha, "Ọ bụ m bụ Josef." Ọ bụ m bụ Josef, Ee. Onye unu rere ere, amụghị m anwụ. Ọ bụ m bụ Josef. Ọ bụ m bụ Josef, Ee. Onye unu rere ere, amụghị m anwụ. Uu. Nwa fọrọ ọzọ n'iru, laanụ jee kpọta ndị ọzọ, bịanụ soro m rijuo afọ. Nwa fọrọ ọzọ n'iru, ya wutelu unu rere m. Chukwu nke igwe zitere m n'ebe a. Josef si m karunu, onye mehiere ya harawa, amara harala ọ bụ n'ụtọ. Onye mehiere ya harawa. Ndị chọrọ igbu ya egbu, Josef anọtọ ọnọdụ ọma, gbaghara ha wee kpọbata ha. Onye mehiere ya harawa. Laanụ jee kpọtanụ papa, gwa ya la Josef dị ndụ. Josef, Ee, onye unu rere ere, anwụghị m anwụ. Ọ bụ m bụ Josef. Ọ bụ m bụ Josef, Ee, onye unu rere ere, anwụghị m anwụ. Ọ bụ m bụ Josef. Ọ bụ m bụ Josef, Ee, onye unu rere ere, anwụghị m